Amụọlụ m di m nwaanyị na-esi. Di m a na-agwa unu maka ya natara ndịda bịa nụọ m, anyị wee gbogo na Gombe wee bili. Ọ sị m Nneke alụlụ na be die, ọ bụrụ na die na nne na nne ya bi together, ịghọtago? Ọ sị m nne na ọ bụrụ sọsọ na fa bi together o. Na ife melụnụ bụ na mgbe a bataziri, nyanwa na-egbogo, nyanwa na-agbada, nyanwa na-aga n'isi, nyanwa na-aga n'etiti, nyakwugheli ọnụ ya na ụmụnne ya enwebe okwu, nyakwugheli ọnụ ya na ụmụnne ya enwebe okwu. Ịmagolunu fa aka na-edimandị ihe niile ha na-edimandị from die. Nia dị ime na ya na-asavisi ha, nia mụrụ nwa na ya na-asavisi ha. Ịmagolu ka ọ dụ na the whole family bụ na a place anụ ata gị n'oge nwa bụzi stranger, like fa na-afụta ya dịka stranger. Ahụ ịghọtago? Ya na-eje ozi mgbe ọbụla ya na mami ya na nwanne ya nwaanyị a na-afịọcha ya menenu mba, ya menana mba, ya si die n'ife a bụrụ ife ya chọrọ. Na ọ bụ na fa continue this life like this, na this marriage ama last. Ahụ ịghọtago? Ọ sị m na o nwee bọsị ya na nwanne ya nwaanyị anụrụ ọgụ sef, ya na nwanne ya nwaanyị nụrụ ọgụ. Gịnị na-esekwenụ? Na ya sisielu nni, o wee lisie nni wee pụọ, wee mesie wee chighetekwa azụ wit enyi ya nwaanyị, wee jekwe kulu nni again, wee likwe lisie. Na nni folunu pezili mpe mgbe o ji chighete azụ again o. Nọmba 3 na di ejebela ọlụ, ya wee si ya na nni fọnụ bụkwanụ nni die o. Ịghọtago? Nye kụzine nni n'ite afọ na ọ bụrụ na di ejesie bata ka ọfụ ife oli, ọ si ọ bụrụ na nni gwụnya si ya ọzọ na ọdụ lọki na ọfụla ebe ọ na-afụ nni, ọ bụziri isi nni bụ nsogbu. Kedu ụdị ngana dị ya n'isi ife anụnwa? Ọ sị m na ọkwa nwaanyị dị ime o. Ya wesị anyị asịrị nni rigide lie 3 times, lisie kpọlụ ndị enyi gị bịa lie. Maka na nni do na ọ bụ na ife ilie na nni do, go to the kitchen and cook that food yourself. Ọ sị ọkọsị anya welu ntị ya wee nụrụ. Ịmago unu oge ọbụla fa na-afịọcha, oge ọbụla fa na-afọcha, ya wee sị mba na ihe a bụrụ ife a ga-eme, ya wee chebe ihe a ga-eme. Ọ sị bụ na mana this girl jekwe na kitchen again ka o jekulu nni afọ, ya wee bịa fa na-abọ wee zọba ite, from izi ite fa na-abọ wee nụba ọgụ. Nusi ọgụ, mami ajesie bata gbaba ọnụ ngọ, papi ajesie bata gbaba ọnụ ngọ, si ka ekwe ife na-esenụ na nni a ga-esi dụkwanụ na ọjọs sisie nni aka a na-ekpele ikpe, ka a na-eme nna aka a na-eme ibie. Ya wee sị na afọrọ na ya dị ime, ọ sị ya okwuo ọ bụrụ mmadụ mụrụ ife niile na ebe a ịma njisinwu nni. Na mgbe ya na di egbogotere ebe a na o nwekwana onye na-enyere ya aka, na enwụrụkwanụ med na ọnya nwa ji aka wee mee nna ịmagolu. Everybody tọn ọnya na nni dị adụ nọ isi nni, as if na isi nni is nothing. Apụ ịghọtago? It's not like na ị ga-esi nni ofu onye ma mmadụ na-abọghị eri. No, nni the whole family ga-eli o. And ọkwa isisi bọsfa ga-asị na ọdụ mma, bọsfa ga-asị na ọma ndụ mma, bọsfa ịgbakọlo all those things dị too much. Ịghọta na so nyabazi anya na-abalị die ka mụsịrị alụ nwa afọ, ya join ya dị esolu dị ezụba afịa wee na-azụ afịa. Ego na-abata o. Ọ sị m na ego na-abata, ya na-afụ ego nye bido na-esevu. Ịghọtago? Ya wee jụba ndị na-ebe afọ, wee jụba ha sị ha na ya chọkwa n'ụlọ, na ya chọrọ ụlọ ka ya pụọlụ nne die na ịmagonu ụmụnne die na ndekwa ihe a na-afụ o, na ha na-enye ya ajọ nsogbu na ya chọrọ. Ofu onye wee si ya anyway na ọkwa ihe anụnwa ka ndị be di ebelụ mgbe ya bịalụ, ya na ha na-abụ wee fịọchakata. Ya wee sị na ihe a bụrụ ihe a ga-eme, na ọ kaala ya mma datị na ọ ga-eje chọta anị fagola anị instead of ị na-akwụ ụgwọ ụlọ. Na etu esi eme ya bụ ọ bụ unu fụ anị unu egote, unu ayọ ụmụ okolobịa obodo afọ na ọ dagalakwudo ọnụ na ana adagala ọnụ, fenyelu unu aka welu ụlọ wee lụọlụ ụlọ falụsialụ ụlọ na-egotezie simenti plasta anya kụọnya gbamgbam. Ọ bụrụ unu forever na unu na-achọ ije ha ya na ọkwa ihe ndị mmadụ megasị wee nwere unu afọ. Ọ bụ ịghọtago? Ọ sị m nne ihe nke a gbasasị anya but na good idea ka ọ bụ. Ya wee nata wee gwaba die si ya na nnekwe o. Ya wee si the girl ya biko nya nyeli aka ka ọ connect anya. The girl wee mee call, one guy wee bịa. Ọ sị m nne the guy wee bịa sị na the guy bụ ife na-achọta anị, ya na the guy wee kwuo ụdị anafa chọrọ.
the guy wee chọgide ada wee chọta wee bịa gwa ya gwasị anya gwa ego n'ọbụ ya wee nabazi ya wee luo wee gwa die gwasịa die na-eti si na ọkwa a good idea kama na ejiri ego kịta na ego nya ji ama nzu because na ada plan ụdị ha nya wesị ya na ya ga-enye aka ịghọta na di ekụjasịla akụja at least na ya ga-eweta 20% ka etinye n'ihe adọha mkpa ọsị m di wee kwalụsi oke na ọ bụ na ọ ga-eweta 20% na ọ bụgodu na ndị ọzọ ezuru na ya ga-ebite ebite ọsị m ọkwa etu ahụ ka anyị na di esi wee kpasịa di wee kwalụ fa wee tụtụka ego wee gota na wee go ndị afa ha wee welu ụlọ wee lụọ ọlụfa 3 bedroom wee lụsị alụfa fa wee welu simenti wee plasta anya wee kụọ anya gbamgbam fa wee bile ebe afọ kwapụzia from be mami ya na papi ya bile ebe afọ ya wee mụọ ịtọ mụ ịnọ nwaanyị di eduzia worried ya dị ime nke ise ọsị na ya ga-anụ nwaanyị ọzọ ya sị ya na ya chọrọ ka fa try kwuo fa zọnya mesịa di ekwelụ fa try kwuo ọ bụkwalụ nwaanyị so febidokwa izu again ịghọtara na febidokwa izu again ọ sị na ya ga-anụ nwaanyị ọzọ ya wee si oke na nsogbu adịrọ na ọ bụrụ na ị ga-anụ nwaanyị ọzọ fine mana ọ bụrụ na ị nụta ya na ị ga-eduli eje na be nna gị gị na ya na-aba ebiri nọtụ n'ụlọ ọnụnwa mụ na gị na-abọ lụrụ abụ ịghọtago fa azụ ya dị gbakwa nkịtị ya try kwuo ọ bụkwalụ nwaanyị again ọ bụ 6 girls ka a mụọlụ die ebe afọ ka die nọ wee jụzia sị na nke a ama mmeni a chọrọ nwoke na ya si akwanye anụ na nwaanyị na-abọ mana ife na-esenụ bụ na ọnụ ọnya na ọ ga-akpụ ya bata n'ụlọ afụfa lụrụ ọ sị m nne ya tile everything in her life iji wee lụ ụlọ na di ya na-ada plan ịlụ ụlọ ya wee bịa wee kpee ili ya alụ wee jiri aka ya gbagide n'elu gbagide na anafa wee nweta dis 3 bedroom with ụmụaka 6 ka ọ na-achọ ka o jee nụta nwaanyị ọzọ ya wee jụ na ịchọ ịnụ na ị ga-anụta nwaanyị ọzọ mana ị ga-akpụ ya gaa na be mama gị ebe ikpe ọta mụ mgbe ị nụrụ m nwaanyị afọ ebile ebe afọ bọsị unu nwere ego unu eje gote ala lụọ unu ụlọ gote simenti plasta anya unu ebile ebe afọ na ọkwa ife na-ese no di eju na ajụ fa afịọchaba etu ka ha fịọchagide ndị a na court ewee kpebe ekpesie ndị court wee si die